Ikeji Omu na Andre n'anyasị Simu Chibuzor Amanuke Mụbachakwa ntị Mụweli mmiri ime n'ihu Ganya atọ m iganya abụọ Ya hụrụ ka ebe onwe gale n'ihu Bọsị ebe iwe mma azụ na mma agakwa n'ihu N'anya n'iwe na-akụ akụ n'anyasị Ọ bụla otere na-akụ n'anyasị Ikeji nwaka mma onye mụma ọya adịghị gị mma Chukwu dị ozu ọma Chukwu dị ozu ọma Iwe gwara Ikeji onye amụma na nna m mere dibịa mbọsọgbologo Bọsọ a na-agba ogili Bọsọ na-agba adịrị na papa m ọbara m akwa Ọma isi m na-esi na ụmụ ya abụ ya Ndị mene mmadụ ibe dị njọ na ụmụ ya abụ ya na ọ bụrụ na Chukwu nọ n'ụwa Chukwu dị ozu ọma ezo Igbo ọbara tụle dibịa ga-alụ Emede alụ ọ ga-adịle gị mma ome mma na mma ya ọbara tụle dibịa ga-alụ ozu ọma nwa ntete ọ ya adịle gị sekretịrị ọma mbara abụrụ ga-alụ ọlụ na ọ ga-adịle gị oge osisi Igbo niile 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 edu na-esi wọkụ oge osisi Igbo niile edu na-esi wọkụ oge osisi Igbo niile edu na-esi wọkụ oge osisi Igbo niile ọsọ onye nwere aka ya bụ onwe ya oge osisi Igbo niile aja nwee njedebe Chukwu oge osisi Igbo niile alụ dalụ mmezi ya de oge osisi Igbo niile alụ dalụ mmezi ya de oge osisi Igbo niile ọsọ onye nwere aka ya bụ onwe ya oge osisi Igbo niile aja nwee njedebe Chukwu oge osisi Igbo niile oge osisi Igbo niile oge osisi Igbo niile oge osisi 2024 oge osisi Igbo niile oge osisi 2024 oge osisi Igbo niile oge na-abụ na mekene oge osisi Igbo niile oge na-abụ na mekene iyo oge osisi Igbo niile oge na-abụ na mekene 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 oge osisi Igbo niile oge
call on ya cannot reason.